Let's go there. Come to them. Talon. Onyata mugwana. Bagrando. Uno amagana otuga kangu debelegu. Nilo umudezi. Umuazi wa bom. Uno mana wale bedisha. Nani meti egu, nani magu egu. Egu kanagu. Nani meti egu, egu kanagu agu. Omo na meshe tane wa. One day ship on Asaba, Delta States. Oga boto. Next month, 13 and 14. I know what you learn. Mona Diego. More. You are one under. You are one no son about. Boy, no, Siona. Aye. Engineer record all was a go. Daddy. Ice. Also, Bridgie. What we want no Congo. Ọgbà ní nyẹ́ mú ní títọ́ náà sì tó hó n'ọkà òkúkú ẹ̀ṣẹ́gọ́ ló mọ́ ọdí o oyin lè mú ẹ̀bẹ̀ẹ́gì iṣẹ́ ẹgbẹ́ ó mọ́ pátá lóbelónú July, ọnwụ egwu oke ozi egbu ọnwụ egwukwa n'aka ozi egbu obodo eze owu mgbọsị ka mmadụ ji abịa owu mgbọsị ka mmadụ ji ana dị n'ụwa anyị nọ n'ime onye malụ mgbọsị ọbalị ndị na-abọ onye mara ụbọchị amụle nwanne m n'elu ụwa onye mara ụbọchị ọ ga-ahụ anadụ mma ewe owu ụbọchị ka mmadụ ji bịa owu ụbọchị ka mmadụ ji anahụ n'elu ụwa isi buka na-eli esi ozu ụlọ obodo ajụla oyi ego ozu ụlọ obodo ajụla oyi ọnda papa na mọ Papa no go no walele. Papa na mo. Okogwa na mo. Okogwa na mo. Usi buka ni eliesi. Onwe egwu oke osi egbu. Ono no le aho. Owu mo si ka mmadu ji bia enu ayo no le bia. You see where you go to? Sure, Daddy, Daddy. You do a boy on the sun.
welu ga nago onye na-agaghị na-ele oju ya isi welu ga nago onye na-agaghị na-ele oju ya ogbuechi awo mulu juno no isi welu go papa juno nya kpọrọ m egwu a juno na ụmụnne ya wapọ̀ lójú mú yà mí amúlé bàbá iṣẹ́ ọjà o. Júnà ká jọ̀lọ̀ bí a Júnà ká jọ̀lọ̀ bí a. Júnà lọ́nà àwọn wọn nílé ha. Júnà lọ́nà àwọn wọn nílé ha. Papa na go mu papa na mu ọmụmụ onye aboji aboji papa na mu papa na mu sati ewuro nwanyị abakeleke Chukwu obi n'igwe Chukwu mara onye okeli n'ezie nụ na onye okele amaghị ya ọnwa egbugo oke ngwọ na ahụgboro baba ya ọnta ịzọba ọrụ mmanya igotere m ka ị kpọrọ ahụ mmanya igotere m ka ị mesịrị nwa mmanya igogheli m ka ị mesịrị kpọrọ ahụ ọ na-abakwa n'egwu a onye usoro eze ọba isi welu ugo dalue olujemgbe itu ele m ube n'ugo ịnọ na mgbadanye mi mbụ irotelu ugo ndụ itu ube na-eche nwanne gị n'isi onye usoro eze olùsòwò ìzọba nwanne obi mmọnwụ pụla obi nwe ìzọba obi anyị ji abụ ọgbọ obi mmụnụ ya ọgbọ egewu mmọnwụ obi mmọnwụ ekele gị obi mmọnwụ ekele gị obi mmọnwụ ekele gị obi mmọnwụ ekele gị ọnda obi biko kedu ahụ nwoke anyị na-agwa ya Edwina nago mu Edwina nago mu Edwina namu Adeduini Nenu Adeduini Yamu Adani Asi bi ko de la wa Gwa nu wa ga ho ya mule Adeduini Imo no mo wa na wura Wanne baba nenu dalu Mwini telbe go ma Edwini wanne nu Edwini kaine eluja Isi welu ga nago mo Isi welu ga nage Oye male ba ga ho ya o
biko na ọ bụrụ na ezi ozi ize ya na-aya ọya ọ bụrụ na ọnwụ ka o ji ya nwụrụ anwụ na ọgwụ ya kpere ọkụ emesi ọbụla ọnwụ ọzọ ọ bụrụ na oli gị ozi ezili ya aka m ọgọ daalụ ọzọ m ọgọ daalụ na-esu esu si emekwana na ụmụazị ka anyị na-etiri egwu si emekwana na ụmụazị iju ọbụ onye nọọsụ ọna iju ọbụ onye nọọsụ ọna bụ iju ọbụ onye nọọsụ ọna iju ọbụ onye nọọsụ ọna iju ọbụ onye nọọsụ ọna bụ iju ọbụ onye nọọsụ ọna edwini anamụ ọ edwini anamụ ọ nwunye igwe ego alụm aja igwe ego isi nwanne m ogwe nwanne ka a ga-akpọ ozu si bụ isi achọba nwanne eji esibe n'ode don kedụ bụ ga-abịa esisi nọ na-etinye m ego n'akpa maka ịnọkata nwee m apị n'akpa maka ịnọkata tinye m agwọ n'akpa observation esisi nọ na-etinye m ego maka itinye m ezibiti tụọ ya n'ọkụ iche observation onwe olukisi tinye m ihe na-akpa mama mara iri tinyere ụnyam ị na-akpa maka iweli mkpu ọgbọ etinye m na-akpa ebe ị na-amụ ya m ego mụ nwanne m aka na m ọgọ bịala odogo nne m eji ewe lọvụ bịa lọvụ na ego adị lọvụ dalụ walọrụ mmọnwụ ekele gị lálẹ́rù mọ́wọ́ kele gí walọrụ mmọnwụ ekele gị lálẹ́rù mọ́wọ́ kele gí walọrụ mmọnwụ ekele gị lálẹ́rù mọ́wọ́ kele gí Bishop, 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 Bishop. Anda. Onye wele ewe. Onwe lokwu ndị agwa gị Talking general, because you don't take a no talking general, said don't. You will let me water on that. Move papi water. Never will let me water. Move papi water. Move papi water. You would allow Alma. Is it better than done? Is it the Tata Luigi? Oh, my, yeah. And the city woman. Is it better than done? Muna Diego Muno, Delta one nation. Natia Biba. If I will go about on the 17th, when I did go on Delta, if I go about Jabuna GAB, everybody, you call Lily. You open and know you about. And I made Delta one nation on the 17th. Oga about na Delta. Ajiyebi ajo mu kanje gwelu mo nambara andi ne gwelu yami ai ne gwela adedini yaba adani o adani ai alwanda wana lawa wale alwanda
adabele dị igwe adabele dị igwe nwanne juju oke daalụ asọtedo onwelu mmadụ ka onye nwere ego mmadụ ka eji aka mmadụ ka eji ebi elu isu mgbọdike isu ihe nye m 20,000 daalụ nwanne m ịdị na mgbe emelụ m ya ebuniga ọda isu akụrụ m ya anụ anụ ala o nwere ihe dị iche n'ebe ọ na-egbe anyị bish mmadụ iji achụ ụmụ ya mi mmadụ kesi ike da ụjọ kikele ike ga-anọ n'iyi onye ji sie ike oge elugwa na ezi egewu mmọnwụ daalụ nwanne m isi mmụọ daalụ Isumọmọ wekele gị Isumọmọ ekele gị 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 Nwunye asọtọ dị na mmụọ bụ nwunye asọtọ dị n'alụ alụ mgbe ị bịara bụ ọma ego ihe iji mma oge egwukwana gị ayiji amala imelu mmadụ ya awa n'agụ na-akụrụ m ọkpọgọrọ o jide ọnụ ya mi nke oge eli aka ọ na-ara ya o jide ọnụ ya mi ihe oge eli aka ọ na-ara ya ijuwa wuo na ọ na ọkalime chuwu ọkalime onye nna esekpolu gị idu muje muziam ahụ ogo ịnụ na muziam bụ ya ma ewu ọ gwara m ewu na muziam ọkalime dalina ma ọkalime edugi je ahụ ogo ịgbọrọ mụ na ndị egwu m duje ga ahụ ogo Dollars, daalụ ayi nne m eburu ka esi enyeziri m oyiye ebere nwa ọbụla m ọrụ aka na-enye aka bụkachi na-enye onye nyelu ya anya ibe ya daalụ nne m ọ bụla edu nwunye ọnụ Runi wanenu Wanne baba nenu Oya bolo baba nenu Oduguna kuke Uko boshi kono Amal maba nenu Gwa no wike bulo dogu Ayi No burivo ye katale Nagibi ye katalu n'enu onyinye chi dị n'iche n'iche akara ụwa dị n'iche n'iche akara ụwa dị n'iche n'iche ọdún kọ́ délé mọ́ n'ụtụtụ olùlù mgbede ọjọ́ njọ́ owó ìlú ndị ọjọrọ ndị ọrụ ụtụtụ olusi bere aba na ọmaka nri isi welugo daalụ ọmọgọ na ị ga-adị daalụ nwanne obere oge na ọ ga-adị mma ibe dịbe nwoke ọ dịbe ọbụla oṣù wúlò bòdà ajúlé yìí ọwọ́ egbò kan ṣe ewu ọwọ́ gbùlẹ̀ ẹnu wíìnì ọ̀nà wíìnì ìwọ̀n nínú
ayi lalina umma rudi wanelu odi wanelu ni isu asamu abo atom ka ngwa no oyo melu nya diwe iwe dibo ke dibo go no ọnwụ bulu ọkụkọ na ahụ ya ka o nwe gbombukodo n'ụwa ọnwụ bulu nwaanyị na ahụ ime ka o nwe gbombukodo otu mmadụ si nwụrụ ọnwụ ezienụ na ọnwụ bụ ọnwụ onye nwụrụ na mmiri bụ ọnwụ onye nwụrụ ọnwụ asidenti bụ ọnwụ nwaanyị nwee miscarriage ayi ọrọdị mmadụ nwụrụ anwụ iwe ahụ mọbụla obi enwe ụzọ ọba ahụ ka ike na ụzọ mechikwa na onye si n'ụzọ m ga-echu nwa m gwara iji asị m ka onye achị ya ezi m amachi na-eto echi sasị n'ụzọ sụrụ ọgbọ ụzọ tọọ ite ọgbọ daalụ nwanne m nwabụ enwelu mma sụọ ya ezi agabara ezi ọ gabara baị daalụ nwanne m toles ọmọgọ ndị egwu atụ blak isi uwe ọrụ igwe na-etu igwe onye ụzọ mechiri nwanne m Disemba ka ọ ga-akpọtụ ayọbadị chukwu nweta ndụ ebilie ndụ jedu jazin na o jazin ya mụ na nne gị bụ nwanne ebuniga ọ bụ m na-eme ịchọba ya na ịkpọrọ ya anaba mmụọ ọba ole anaba mmụọ ọba achọrọkwa m akọ ibe ga-ebute okwu mmịata na mmụọ ọba ka anyị malebe ọ bụ eburu ike paakị akpaghị mmụọ ọba dị ya abụghị ovu mgbe ji ebighị anyị daalụ nne m ayi edumegeti yes why give you aji anyị wụ ibebe esi ego nwaanyị ka ibi ya ezi ndụ na nwaanyị ka ibi ya agbara ka ibi ya wụ ibebe a ogbefi ọ̀nà dára ìjú ọmọ ọ̀nà sọ́nà bá ìjú ọmọ ọ̀nà sọ́nà ayi dani oṣù ẹ̀mú dani wọn oṣù ẹ̀yìn dani mpọ́bùká dani ọlù mpọ́bùká. Daniel Mbebuka Biko kene burike n'ọka onye isu mbọ ọdọ ndị isu iwe nyere ọra n'ọma aka ịkachi ntị mee ya ịbụla da n'ike aka iji zawa da n'ike ibichala ya mmiri mma ụjọ obodo nwe mmeri ka nlọtele gị ewe kedu maka ebunike nọ ebunike ashi ike daalụ ogbechi igwe nna m igwe ịzọbụ ụda mgba
ìsọ́bù dàmbà bẹ̀nàdì igwe ka ọ na-asị igwe ọ bụrụ na asị gị igwe esi m nwa m isi igwe nwa m isi bẹ̀nàdì omume ekele gị bẹ̀nàdì omume ekele gị olùkọ́kọ́ ajé àwọn àyẹ̀kọ́ náà gbọ́ ajé asalugu wáyé mana ribia wáyé mana ribia ìgbàgbọ́ mi rí nàza àti abá ẹ̀dẹ́gbọ́ àlùdó. Yíṣu wọ́n wù wọ́n gẹ̀tù. Yíṣu wọ́n wù wọ́n gẹ̀tù. Yíṣu wọ́n wù wọ́n gẹ̀tù. Yíṣu wọ́n bọ́ wọ́n náà sọ̀rọ̀ bọ́. Ijuwa moyo no shana Ijuwa moyo no shana ba Aish Mono no ba Ato mo Waya Ura mutaga ba Oyibo iwo ma Awobo oyibo iwo ma Dalo Dansa Wato di meja sarama kulen kulen Ijuwa moyo no shana Ijuwa moyo no shana Ogbon mo ke foro boy wa mu yiri lo yen wuzo ogbeji mazi o yin se ota ogbeji mazi o yin se ota nalo wando daddy like Ijuwa boyo no shona Ijuwa boyo no shona Ijuwa boyo no hane Ijuwa boyo no shona Anda Oboyo buzu Oboyenna Oyenna esebo olungi Namma Awo molommo isi welu go dalwe Oyu mo do roba lu wanam Obu eze mmụọ Enabem Iwe mo obu zulu Ogwevi obu zulu Ogwevi obu zulu Obu mmanwe kele yi Odu mmanwe kele go Obu mmanwe kele go Odu mmanwe kele go Obu mmanwe kele gi Odu mmanwe kele go Obu mmanwe kele yi Odu mmanwe kele go Obu mmanwe kele yi Odu mmanwe kele go Obu mmanwe kele yi Odu mmanwe kele go
You just want to move back. Aye. In a moment, you have to go home. You just want to go. If I can't do what you go through, one over. Oh, you mean I dare go again? If you want to have a get on. Onwe egbu oke osi egbu onwe egbukwa n'aka osi egbu ebi ka oge lugokwa ekwere ka ịgbara aka na oge lugo mụ na mma Joseph Nwachukwu Mgbagojo ebe aka ndị ekwali ya ozu Mgbagojo kedu maka edo onwe n'ọba Ogbuechi Daddy Engineer Arena Ogbuechi onye aka ebe Engineer mmanwụ kele gị aya gwa na isi welu go dalo anda okoyo wanza mo oye jula juga kwata oye gwele gwege kwesike amalu sange ne kulunwo wano obugo okoyo wanza mo bela ife ese kuna degu abago liba lo chumu ya mi mbuli babia aro kwa demesia ina kwa wande nina ki ko wa no wanga hoye molia oro se wanga hoye molia ese oju odogun mo ese oju ni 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 odogun mo anda boko shemu Junior Benko dalo ai yiro game ndilo okuma ni kwa shozo do win yiwa kwa kuwe wewe eje no ogonogo do na risi ke Junior Benko wa bushi yi madu keji aka one is about 40,000 40,000 ever 40,000 people 40,000 people you know 40 people this is what you do because everyone told me she na aka nwa ya bacha Ijuwa boye na sana okeke nwa ba ebirike okeke nwa ba owo liwe mere mu n'ọpa ike bịa n'aba na daa ya aka maazị oshi ọcha nne denje marini Ogbuefi maazị onye isi ọcha Junior kwụ n'ọgbọ Junior na mmanwụ na-azụ ọrụ ọgbọ Junior Benko nne Ise
Dalo no. You are boy on so Irish. You are boy on so na. You know what I was here. You know my work. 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 One day you do. Dalo. I want you to joke. We have been at the Nazi. Darino. You know, Junior. Darling. You know, Junior. You know, my God, that's smart. You should get let us smart. Oh, yes, the smart one here. You can't overdo you. Where's your big cock and a romea? Son, when you're never going to go up on there. You're not you know about me. You know, Benko. You Chijoke. Etuko ni dum ma we abara ego. Make chawa ga cho no lo. E chawa ga cho e ujoge. Wa mu chijoke. Woku e na chi. Uma na to ma wa pogo, atu jojogena, jogena ga kwa juju. Jojogena ana prive. Ana prive. Na prova do Montonoso. You are boy na sana. Aji onu megere aji ha nanu go boyibo ayi quality miro nanu go boyibo mo ganale ibiji mo ge kunai ibiji mo ge kunai you mo chi de mas you mo junior you mo kele do smart you should kele do smart ayi
eji aka Edwina anago mo Edwina na mo Edwina anago mo Edwina anago mo Edwina anago mo Edwina anago mo ai Edwina na mo dalu na mo Edwina na mo Edwina na mo Edwina anago mo Edwina anago mo Edwina na mo Edwina anago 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 mo Akabari idi rugoche Akabari ọwọ́ ya bá kẹlẹ́kẹ́ kò tẹ̀lé bí irú gbẹ́kẹ́ ṣe èmú wọ́n máa di ẹ́ ẹjẹ́ wọ́n máa di èmú kẹ́nẹ́lú mọ́ gbóṣogùn ẹjẹ́ gbóṣogùn náà mú àpò you remember last week àtọ̀rọ̀ mọ́ ọ̀tọ̀ lówó yìí kọ́ bọ́ mọ̀ sọ̀njú abúlé òun bàjì wọ́n dẹ́nà dẹ̀rọ ọmọlùsẹ́gẹ̀ rẹ̀ kúlú mú ẹ lẹ́bẹ̀ ètò sọ́ọ̀ni gbogbo òwúrọ̀ wọ́n yẹ nọ wá múlù tún mú yà mí ọ̀yẹ́ wọ̀ ẹgbẹ́ náà lámù ojú òṣù ní àbálọ̀ òkùnkùn ojú òṣù gbogbo àlọ́gùn láìfù ojú òní ibẹ̀ wọ́n lówó kò lágó ojú òní ibẹ̀ wọ́n lówó kò lágó fọ́ọ̀mù wá onye nwere tata ya nwere ile echi onye ndidi na-ele azụgbo ntakịrị ka ọgụgụ ji ala mmiri ntakịrị ka ọgụgụ ji ala mmiri nwata nwe ndidi onwe wele dị n'ụwa onye ọ dị ọsọ ọsọ na-anwụ ọsọ ọsọ owu mba jiri alụ onye ọ dị ọsọ ọsọ na-anụ ọsọ ọsọ hey man emani eji ebe olukaga bụ ngwa mbụlụngwụ tụọmụwa olukaga bụ ngwa mbụlụngwụ ngwa nọ na-agba gidigidi obere oge ọnwa ekwu onye ịna awa mụlụ odogwu gị mụrụ junu nwa junu obele mụọ nínú àgbàdo ẹgbẹ́ sí ẹ àwọn ọmọlúwú rẹ̀ nínú ẹ̀ṣọ́ ẹ̀mú nínú mọ́wọ́ àbẹ́gọ́ bèbí nínú mọ́wọ́ àbẹ́gọ́ bèbí ó nínú wa mú bò tún mọ́ yàrin ọ̀yọ́ ọ̀gbọ̀n náà náà. Yílélẹ̀ òbòdò pẹ̀tẹ́kọ̀ náà kà tí a jẹ́ tí a lè gbọ́. Yílélẹ̀ òbòdò pẹ̀tẹ́kọ̀ náà kà tí igwe nọ. Anyị ga-echi igwe na-akọtu. Yílélẹ̀ òbòdò pẹ̀tẹ́kọ̀ náà ga-echi igwe nọ. Aka ju oyi. Mpịa ga-eta n'ike. Ma mgbe anyị na-agwụ agwọ ọ nwere anyị na-akpọ tisha ụmụaka mgbe sọrọ m ka m ji abịa akwụkwọ onye ka jiri mara akwụkwọ o nwepụta wonde wee kwụkwọ m na asembli ebute tebụl wee gbaa m di a pịa m 24 latches ka matches 24 matches ok latches ok alone ebe a na ndị komedi akọpele ya Vamos no maka na wona na na go to. Yilele obodo kwete go na ke shigwa no.
Wọ́n mú kéṣì ọ̀fọ̀ ẹ̀jẹ̀ kéṣì wọ́n fọ́ wọ́n máìkì nẹ́bù wọ́n máìkì ọ̀fọ̀ kéṣì ní gàtí ayé ọdún kàdé ṣe bọ́. Ológun iṣẹ́ ayé o kéṣì ní ìrìnàjò gà dodo ìjẹ́ mẹ́pútọ́ kó sọ́ọ̀tì kéṣì ìjẹ́ mẹ́pútọ́ kó yọ̀ lọ. Touch. Yilele. Obodi okotogo reki. Chijoke. Omemmo. Àwọn ẹna máa gbọ́nà àbá. Màkì ń wẹ̀ máa gbọ́nà àbá. Ètò ìtúnṣe ọkàn nù à. Wọ́n náṣu anú. Wọ́n bẹ ní ròdògùn jíjọ́kè ní ìbẹ̀gọ́ rúgọ́lù ká. Wọ́n bẹ náà ní ìwé. Wọ́n náṣu ròdògùn dúnà ní ìṣọ̀nà ọ̀húnlọ̀ kálẹ̀ sí à. Dúnà ní ìṣọ̀nà ọ̀húnlọ̀ kálẹ̀. Dúnà bẹ́ẹ̀ kọ̀ wọ́n ní. Ìpàlọ́jọ́ mọ̀ yàmí ẹ̀jẹ̀ ìjà lọ bí a. Ìpàlọ́jọ́ mọ̀ yàmí ńgbàlọ́ bí a. Iná àwọn wọn ní ọdún yìí. Iná àwọn wọn ní bàbá kò. Chijoke náà. Olúwo wọ́ọ̀ ẹ̀wẹ̀ ọ̀rọ̀ náà. Allez-vous, on va Salut. Au moment où ça va ici. Salon dano biko no na suru mbele kuma rusumu no meriwo wannan peta wannan ball flower peta flower ball combat peta ball anatago digidi ba wannan mo bu ko ha obi mma wọn bọla bọdalụ ebe ọtasị gọọmenti na omume ọta nwayọ maka ego dọchasta mbadasị obi nwe eze ọba obi mma wọn bọla bọdalụ obi mụ na ya bụ ọgbọ ibe ji ekalịsa ndị egwu anụmama njakịrị n'iru egwu eji m egwu m akpa nkata obi mmanwụ o nwere akụkọ nke akọrọ gị ewele mama wọta mụbụ papa wọta tọmụ ibe ndị igwo obi na adị m eru igbotele eze nwanne gị na-eru meji eru mgbe ka ndị anata ike na ndị mmụọ iwu ma ụdị a mali na odogwu chọrọ ọgwụ na ndị mmụọ ka nje nwere nata ike eji m nata ike na ndị mmụọ mmanwụ ebula ego nwanne esi igbo ebula ego ya omeligbochi n'olu ụmụazị niile ahụ ọsịga ha na-ekene o nwere ezi ọnụ na-egwulu ha na-ekene onye hụ ha na-ekene bụlụ nwa eze atụ mmanwụ anago kedu ndị bụla atụ mmanwụ a enwegoro m anya hụ onwe ya
adébọ̀dé fún wọn dẹ̀. Imelo ogun oṣù oṣù wọn dọ̀ ẹ́ imelo onu oṣù wọn dẹ̀ ń gbogbo ko ìlú ṣe Canada ọ̀sá ìwàlí Canada aṣọ ẹ̀sẹ̀ àbọ̀ yẹn náà ṣí ẹ èdè sí àlùmọ́kù wọ́n mẹ́lẹ̀ ń kú tẹ́ wọn náà sábà mọ́ náà ń jíjẹ́ owó ló ń dé sọ́lọ́ mọ́ ohun bọ̀ sí à gbogbo èjì mọ́ ohun tí ọ́ la gbogbo mọ́ rẹ̀ náà lọ́rin lọ́yà. Mbáwo ka nna achọkwu mbáwo ka m weli meji alụrụ anị ọgwa na ovu ntị ọla anyị nwudo mmadụ nọ ewewale agbachara ebe a na-akpọ Kendik hotel dan ọgwa gị na-alụ n'ebe ahụ nwa ma obi n'isi onye stala bụ nọ nwoke ya daalụ okoye nwa na ọgwọ onye mere ndị egwu nọ n'isi ọcha na mmụọ tupu onye akpọrọ m ogugu a na-agwọ ogbu ewi Edwin nwanne elu ọnwụ ogbori ọna ndị be nne enu na mmụọ Badabazia Awu na-egwu ọzọ emego ngana ejikwa eduwe nọnụ isi welu welu ya kedu na-aza aka tinye ọba ya zie ezi ọdọbụ mọni jere nwayọ achọrọ olu echi niile ịnụ egwu a ọsọ ọgọsọ double money ezi double money gịbụ nwoke ji nwanyị gọbụ nwoke ji nwanyị nwata nụ nwanyị ọmala kala gị ọrụ gọbụrụ alụ obodo tola aka nwere ndị ọ dị nso obodo tola aka nwere ndị ọ dị nso mmadụ na ị ga-adị nwadị nwoke chu egbe jelu mbịa nata agụ ugwu ijije ka iji nata landlọdụ daalụ landlọdụ na tere landlọdụ nwanne m landlọdụ na ị ga-adị n'isi gị iwu ji ma ọ ga-egbuwa na gị ihe omume ọ dị daalụ ọ dị omume ekele gị ọnụụzọ egwu nọ na mmụọ bụ isi ọcha landlọdụ ịmara ihe ị ga-emelụ ya mi ọ dị biko melụ m ya igwe 350 n'India omume aka n'onye ga-ewu ewu
ga-ebodo ibe aka onye ga-ewu ewu ga-awodo iwe aka obodo tola ka nwere ndị ọ dị nso isi wolu go bịa ayi yana power authority ìwé ọmọ ọkùnrin ìlú bá àwọn ọmọ ọkùnkùn kan ń jà bú ewu ẹni ekú ewu ọkùnkùn ní ewu kan ní ekú ewu kékeré kan tó yẹ kó ewu mọ bá àwọn ọmọ ọkùnkùn kan ń jà bú ewu ẹni ekú ọkùnkùn kan ní ekú ewu. Nwanne m obugo okorawata ajụjụla obugo okorawata obugo na-agwazigwa ọgwụ gwara ụmụ ọgwụ ka m kwete onye jụrụ ajụ wee kwete ka onye kwere ekwe Sati why abakeleke gbogbo n'oge adé achọkawa tụ ọsọ aish achọkawa wa ma wa na ama garuge n'obodo waruge n'obodo ka ọ dịkasị anyị na-agwa nna ya obodo tola ka nwere ndị ọ dị nso akana mogoda alụọlụ nwanne m mogoda ejide onye nyame iwe ga-eli aka n'arịrị ejide onye nyame iwe ga-eli aka n'arịrị ya dawụrụ chineke na nwanne agara chi were ga ichi aba ịkaịnọ nwaanyị abacha kpọtụrụ m abacha nwanne chudu obele kinko kedu maka ike echu China ekọnụ China n'ụwa ndo daalụ onye saga yomudo nwoke ji nwanyị ịnọ na honeymoon onye saga daalụ ma kpuchi enyi kedu maka double money anyị ga-ene double nwanne saga kedu maka mmiri nwanne gị ndị mma kpuchi enyi chemanụ owu obi mma isi wee lugoro eti Chijioke omemma Chijioke nwebana dị okoye na-asị ịzọbụ ụda mba ya aba nna gị aba igbo nna gị ya bụ ịzọbụ ụda mba
jíjọ́ kò mú mọ́ ẹ̀rọ dára ní. Ìyá náà ṣe dàda ayi ìṣíwọlú ayi gọ́fù mọ́nì ọ̀dìnẹ́wù ibi mẹ́rin tó mọ́ yàmi anamọ̀lú egwu àlọ́ ọ̀tọ̀ mọ̀ká mẹ́tọ́ obi hùnú mma egwu ajá àwọ̀ ẹ̀dùn wíìnì wọn n'elu mẹ́tẹ̀ sẹ́ka ń bọ́lé àkáǹtì bí aṣọ bọ́ọ̀lù gà àkáǹtì ibi yẹ dẹ́bù 70 money point eti ìdẹ́gọ́ 70 then 19 then 20 then 28 yíyí àkáǹtì mú owó ìmọ̀sí bá transaction 50,000 ọkùnrin ìwé owó sí èké sáàtà ètò ìpàṣẹ 100,000 o ètò ìdọ́gbọ́n mọ́ ní ìkàlẹ̀ ilé ya onye ekwe chi ekwe nkwecha na ị ga-emenwu ya eji echi gị emelụ gị ahụ ọbụrụ 100 eze gbaa suel moyele isho wọ́n ní ẹgbẹ́ òwúrò ọ̀kẹ́ ọ̀rọ̀ ẹ̀jẹ̀ ojú ọmọ bá big money lẹ́nu ọmọ bá ẹ̀ mọ́ wọ́n kẹjú kẹ wọ́n kẹjú náà mi ata náà mọ ìṣú ẹ̀yìn wọ́n ní ọbẹ̀lẹ̀ kínkínkínkínkín kọ ìdìbò ẹ̀jẹ̀ ọmọ bá ẹ̀ mọ́ big money mọ́ wọ́n kẹjú ego. Big money ya mi kanale. US Allah wa man. We use a big money. Oni won no go no wa. Sure ma. What no mo bu go ko wa je kan ya. Kan ya ajilisi. Anda. Ifa yẹn ṣe mu. Ayi. Wọ́n kẹ́jú nínú. Ayé òdògún. Ayé ṣe ìbẹ́. Ìyọ́mọ ọ̀gánà wọ. Bàbá bọ̀ ọ̀gánà kì í. Òdògún ọ̀nà ọ̀gánà sì. Ayé ṣe mu. Ayé náà. Yesu ayi mọ náà gbọgọ wọn dé ṣubú òbẹkọ wọn dé ṣubú òbẹkọ túnú ẹsọ ẹmu túnú onígẹ ẹnyẹ mu rapa kọbúlẹgẹ ẹwu mọ túnú oníyàgbọ ẹbẹ ewu múnàṣí múnàṣí barista. Muna dal wannan ego tem trophy ya ke na ge same ego tem 2 bottle trophy drop change your style as owelu maru ko yen wele gu mo bodese obodo eze ka si bịa onwere mmadụ onwere mmadụ ka onye nwere ego onwere mmadụ onye nwere ego onwere mmadụ ka onye nwere ego bịa junior unu ekebe ebuye ụmụ arọ m nli unu adịka ebuye feli ụmụ arọ m feligo nli lachale kwa kage na fẹ́ ni yóò ní.
isi welu ugo bịa okobu jelu igwe mmadụ ka eji aka awa moloku n'ogogo ewoge ya okwu echi agba na-esibe onye afọ m juru ogbu ego m mmanya onye nna na ọgba osisi ogwe na-abịa osi ka ọ na-azụ leti mba ka ọ na-azụ eji iti mba esi nri eji iti mba alụ oche eji iti mba alụ moto iwe eji iti mba ma n'origa eji m okesu a na-egbu achala tara eso Emmanuel okesu ọkpọkọla ije chụkwara mmadụ bụ na-egwu chata nsela na ite mmadụ bụ na-egwu kaba ma na nkawa dị ị na-ajụ ama oyi ibugo ị na-aba nso n'anya ibugoro chukwu oke ga ọkụ ọ bụ onye abụji aka na m abụji ọ bụ maka chi ọ bụ na ama mụrụ gị na-eme abụji gị na nwunye gị akara meji na-adị ahụ nya nke nne na anyị bere ọ bụ mụ ayi onwelu mmadụ ka onye nwere ogo gọbụ ụmụ na-ebi ahụ gọbụ na oche eme gọbụ ị na-asịrị aka tụchezi elu kedu ibe imesịrị kedu ihe mere nwanne gị ka m gwuo n'egwu odugwu emegoro m 20,000 o mere nwanne ya 20 kpali ọ bụ okwu gị ọchọgodo m sịrị ome 200,000 ọ gbasara gị o nwere mmadụ ka onye nwere oge juru obenko juru mmanwụ abago obe gị ekwene ka mgbala aka na n'ibe gị elili ma ngwugwu mana onye kelie jụdị eji eme ma igbo odugwu siri oge agwa m ewu 50,000 ọ dụrọkwa na balasị oge na ya asọrọ ọkụ Irish ọgwụ nwanne echi asị ka ị ga-edozi okwu mụ na nna ya taa ka ị ga-edozi okwu ha ezi ọra chili ya bụ igwe ọra nyeli nke ndị ụmụ na-ara ogwu ego ngwa kwuo osi ọnwụ gị isi na ga-edozi okwu a ukoye ya bụ nwere echi a ga-abịa obodo echi niile ka ya gbaalụ a ga-esi ukoye ibe berebe ya n'ala na-eme nwata ka emeli ibi ya obi asọ ya ụzọ odogo ndị obodo mmanya na mmabụrụ awụchata odogo ndị mmịata anya na mmabụrụ awụchata adakaghị ata abana ịmana adakaghị ata abana ozi ga-enwe mme onye jere ọgwụ na-adị sekeseke iji si ọgwụ nata mgbe ọ bụ ka ihe akọ ibe igwu rugwu staga sikọtara m mmanya ka nna mmanya staga nwa isi enyi nyebe ogodo n'elu steji ka nna alụlụ ụlọ ọmụ mọni oji tuji eme ọgụ nwanne iji emu na ndị obodo m a
Iwa. What's the moment about the poor? We have local of Vivia or 2,000. We have local of Vivia, no, got 2,000. Millie, a bushia. Chaman the Mowa Karabi under. Ebushia bia Chaman odogwe Chaman for naya mwa Give oye ndudu What a million million wow Ndiboko ya nase Muna ndiye kumubi alibunu Nijo muna ndo bodo muna ndo siye lugo Ege dozi oku miata Ege dozi ya sun Oye selasile sida bezio Ozo rachili Yigwa rayeli Onye gi wusi Ege dozi oku awan neshi Kese mohuna Kese mohuna Odo gondo bodo maya na mabra uchata Abrama uchata Madu kezi aka Chudo santa ogologo inalengo Yiji boso kembwe Makiye mu 50 bali Dugu ibanatako Yomo chudo so ogologo wanja Ogo ebuchiro yado Ogo ebushi yado Ogo egadalaro Yomo chudo Ogologo wanja Iluseke na woma Wanganga Isi wo go de chu ayi Junior ni ga di junior bi ale Yomo junior numu kelele Junior yama ania Junior yama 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 Okay, I have many accounts kept because I need to get Yahoo minus. Never. Say. Say. Let's up on the beat. Oh, you know the Say. Tell him.
Dale, no bacana. Dale. Esibe no the dog. Puto nana boy esibe. Ona bu ngwasi ago ogwu esibe ye. Ngwasi gibi ge melo nyami igbochi enti. Puto nana boy esibe ye. Ange sigo wu mboshi iya dodo. Ange sigo wu mboshi iya toto. Ana boy esibe no the dog. Na ki ya boy sa wala. Asiki cho nwata kili ko mebelu mu page. Esibe ebati sisi ahwala. Esibe ayaya. Duto nene mege esibe. Ngeji kwa drone sigi. Esibe ayaya. Ngeji drone sigi. Na nwele drone siegi iya. Esibe ayaya. Esibe gogo na kan siegi. Chọrọ m nwata eji ebiko chọwale m nwata esibe chọrọ m nwata esibe chọbala m nwata agwago gị be nga agwago ndị ebekwe gị na ana m foro ndị ebekwe gị na ana m foro ayi ndị ebekwe gị na ana m foro ije mụ na esibe ya ije mụ na esibe ya ayọrọ m esibe ya asị ya chọrọ m nwata ọ na-ama na-ejili m page uwu nwere esibe ma brọda ọkpọchi sie ntị dịka ji ikwu esibe oyi mụ na nga esi ya nsie ya n'ite ọ na oyi ya tọtọ esibe na ode don ebu mmiri abalị okwute iji omuna dị obodo ma ndị ụka ebe anyị tiri iwu wasị na mmọnwụ abalị bụ onye abụla okwu na obi bi ọra 2000 Ezaga eburi kokete nwa abịa ọchadago ọchụ na ị ga-akwụsị iji egwu ọ sagara ọkụ kịta dalu ege umau wow mua dejenuo ebushia olugo wow Isha Sachi. Salane.
Happy birthday. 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 Happy birthday to myself. Okay, my baby, June 12. June 12. Kenisi ya Diego. Ezi ano ya Diego. June 12. Kusamu kama lodo. Before no June 12. Dugu na ndi mozi ya zo. Before no June 12. Ndi mozi ya zo kwa. Iziga. Waya kwa likisemo ile. Yelele obodo kwa chego na gade mano obodo. Yelele obodo kwa chego na gade mano obodo. Mo. Ije mu na chimu so. Isi where you go to chu. Ayi. You go chu beleze ga buli leze. Oye chu beleze ga mbu opolo wa. Muna ndiye mu no dauta wanda shi. Muna ndiye mu no dauta. Oga akoto wo na GAB ba. Muna ndiye mu no live. Roboto. Oye lo veo como campeón. Olha,
Ya bụ egwu dị high chief. Abịa. Egwu dị high chief. Subatu. Acaba de ver o nego aí. Let's go there. Let's go there. Somebody. Hey! Sakapira. Sanko. Aïe! Yes. Top. You see what you will do us. I'm not one of them explain what you're done. You ready another one to get up? We pull up. I don't go see you came and look What is it? I'm Italian. No, and you two will be an airport. Bagapule. I do not go home on a block of Sremo. I was thinking, brother. Profit. I was thinking. They will marry you. I already water. Oh, I get it now. Obologe nangeje kwa nangeje bata nangeje lawe Awe. Luna Airport Russia kana kwage buchishia eje buchishia emani eje mo ogogo silimo High chief. abona wana obumbaji High chief. kana ke mbaji wana abu mugamani wana obalemu nabu oti bo bia obalemu wana otobalo sisi isi gwelu go bia omu anamu na mo be jo chema no mo wekere gi ebuchi da lo hila dalo isi gwelu go letu odigo ma dadi thanks ebuchi ochara wọ́n ṣe ẹ̀wọ́ ìṣọ̀ba gbogbo ní wọ́n ṣe ẹ̀wọ́ nábọ̀ ọ̀bálá náà mọ̀ ní iná. Ọ̀bálá mi àtà o gbogbo ṣe lé sí òbí ògbé ní wọ́n ṣe ẹ̀wọ́ ìṣọ̀ba kò ṣe lé sí òbí. Ọ̀dọ̀ mi náà ló gbé wọ́n ṣe ẹ̀wọ́. Ògbé ní wọ́n ṣe ẹ̀wọ́ kò ṣe lé sí òbí.
Shalom, onye isi. Jehovah is our king. Ezagun Onaga. Jehovah is our king. Ezagun Onaga. Imama Kuri. Jehovah Jehovah is our king. Jehovah is our king. Ash. Ndị woman ndị ọgwara. Ndị woman ndị ọgwara nwanne nwa bụ ya butelu n'uso. Nsogbu dị. Ikele anya lụọ. ADC. Ndị woman ndị ọgwara. N'igwe na-alị egwu na nwanne na ọ bụ ya butere ya nsogbu. Nsogbu ji n'okele anya lụọ. Ihe ụmụ ọka na-akpọ Ebrika. Biko sie m aka bịa sie m aka ma ahụ. Onye Joseph Nwachukwu mgbago Nwachukwu egwu nọ n'ama gị ebe ka ndị kwalego ozu mgbago Nwachukwu odugwu ihe ụmụ ọka na-akpọ Adaotiti daalụ nnọọ Idi abụọ Idi oris. N'ebe oge ezi bụrụ oge wụlọ ga-egbu. Ọrụ otu egwu. Ugbu echi fụna. Isi iwe olu nwere alụ akpa ahụ. Ọrụ otu egwu. Ọ bara ahụ. Mụ bụ egwu na-akwa egwu nye esiri ọnụ ma ahụ. Chiomere iru ọrụ. Ọrụ otu egwu. CEO ọrụ atụ egwu. Enyi nwaanyị Abakaliki. Enyi nwaanyị Abakaliki. Igboris. Ashish. Yale. Ashish. Biko ka ntụkwa dị abụchi. Ị na-esere orisi na ministri unu. Na ministri nke Odumeje, ị na-ese orisi ebe ahụ. Alabasini. Nwaanyị ji esete orisi na steji anyị. Onye sere ma nkwuli. Ọnụ otu na-esi isi. Ọnụ amụ na-ekeghị. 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 Ọkụ anyụọ n'enu ụwa sọba ndị ilo ozi bigi ọkụ anyụọ n'enu sọba ndị ilo ọkụ ngwide n'enu Chukwuegwene ka ọkụ anyụọ. Chukwuegwene ka ọkụ anyụọ. Chukwuegwene ka ọkụ anyụọ. Onye chi mere eze ọ ga-abụ eze n'ụwa ọpụta.
Abakuligbo. Abakuligbo. Abakolo. Anyị na-ekele gị onye mena ndị egwu na-ekele gị dawuru chinne agara chi owere ka ichi aba ịka anyị nọ ka anyị nọ okwu a na-ekwu gị ga na-agụ ya ana m agwa gị ya ọ bụ m nwoke aka na-eme chimchim onye ọbụbụ nwoke aka na-emebe chimchim aka na-emebe chimchim ị na-eme abụọ abụ okorina ọbụbụ na-eme abụọ onye akpọ imi sie fụlọ iwere ya lụọ ebe ahịa na-eli oji agbe n'ọgụ ọ na-alụ ebe ahịa ọ na-alụ ka nna agwa gị aka mbabele chimchim omi sisi fụlọ oje nwere lụọ abụọ ọ na-elela ya ihe mo ka nna agbọ ọbụmụ nwoke ọ bụ m nwoke ya ihe mo ka nna agbọ ọbụmụ nwoke aka na-emebe abụọ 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 nwabụ onye bụ yelu maka yelu maka yelu maka yelu maka ka anyị kelee onye odogwu agbata ebe na onu m ekele gị agbakọrọ hicha ya di ya ọ gwara nwata gị anọ m n'ọgba ego n'ụwa anyị bụ chinesi ụlọ ụbaka mba eze jide nwanne gị aka jide nwanne gị aka ịchaka ọ nwanne gị dị ya onye mmụọ akpa unu ọ bụ m akụsago ihe ụmụ ụka na-akpọ onye nwe ụzọ nwanne ọ bụ onye bụ sanko ọbụsọ 2000 ihe enye m na ọ batara 2 lita agwa bụ onye bụ ọbụsa 2000 ihe enye m ịma na ọ bara 2 lita adc iyi kesi ọfọ n'isi gị nwafọ nwanne m kesi ọfọ asị m kwuwe nna ga-achọ ka ọ chịa nwafọ maka ọfọ abụghị eleta nna kesi ọfọ ọ ga-amasị m ma ọ chịwa anyị mmadụ echi ụwọba enwere m iru anyị ngwa na mma akwụrọba mmanwụ na m ga-ahụ mmanwụ oruko oge akarị m ngwa mmanwụ na enwere m iru anyị ngwa odugwu na m ga-ahụrọba mmanwụ 1.something oge eme na Disemba oruko oge akarị ụnyame ụkwọ ya mmanwụ na abụọ abatebe agbakụla egbe ọgụ kedu maka edo nọ n'ọba ọ bụrụ m mmụọ edozinọ jak odogwu bọrọ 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 m mmụọ muti wanda wakene lo mo dane mpebuka
kwụsị oyi dan obere oge na m ga-emechi ka ndị nwere abụti abụ obere oge na m ga-akwụsị ka ndị nwere abụti ndị ọka ndị gbara akụ na nwa iji ụlọ mmanwụ na-awa nne m oge oge ụwa nwa na-esi na chi bịa anakwere ofu ngị ka egwu na-akpa ibu nnukwu mmanwụ rọ ibu ọka ọbụ ibu nnukwu mmanwụ a biko ndị egwu m biko ụnụ mana mụ na egwu abụrụ ọbọ egwu bụ m ụzọ bịa ụwa ma mụ tọrọ egwu atọ mụ na egwu abụrụ ọbọ ndị ọka ahụ ndị nnekwu mmanwụ ndị gbara akụ na nwụ iji ụwa na-esi na ji ndị gbara akụ na nwa na-egowe ga-abụ elisi ndị ọka ahụ mere CEO ọrụ atụ egwu ụbọchị ọbụla ị na-abịara ọrụ adị m adị happy I know they dey happy if you no come work I know they dey happy Osh I know so I can't say carry so what do you work out so I need you I can't color so we should maybe go run igwe go emo igwe transaction adio Nadi tí wọ́n bá sì do àrọ̀ máa hún. Nadi tí wọ́n bá sì do nadi tí wọ́n bá sì do òtíbọ̀ Ghana Ghana máa hún. N'obi Igbo Chinedu Abuja ndị Igbo n'ebu nwa mmịata na mụwa ndị Chinedu Abuja ndị mmanwụ ego nọ
igwe fọna na arụrụ obi isi wee lu obi ya dọbụlụ ọmọgọ dọbụlụ onye ọma dọbụlụ ọmọgọ Double on your man, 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 dọbụlụ ọmọgọ dọbụlụ onye ọma. Òkú èṣìṣì kò kẹ́kẹ́ wọn àbẹ̀. Òkú èṣì kò kẹ́kẹ́ wọn àbẹ̀. Onye náà nọ aka na-ese ọba. Wọ́n àbẹ̀ òkú èmi wọn àbẹ̀. Onye náà nọ ịna ya aja alụ. Òkú èmi wọn àbẹ̀. Onye ògbèrè wọn àbẹ̀. Onye ògbèrè wọn àbẹ̀. Onye nọ yama, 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 Ògbèrè wọn àbẹ̀. Ògbèrè wọn àbẹ̀. Kanu. Agba ya kọrọ mọ azị afi. Ọkụ na-adịkọ happy. Ọkụ na-adịkọ happy. Ọkụ na-adịkọ happy. Ganja na biru ayo no. Onda. Uno amara na wala mo eru. Background. Solo tempo todo mundo tudo This is Boyala. Echo na ala gị anago. Agora é travo before. Wana sietego. Ị ga-achọkwa chen o. A ga-achọ chen. Chọ chen. Sei lá no nosso. Ọnọdụ ugo. ọ dị adị ekwe mma. Ọnda. Ọnọdụ ugo dị ebe mma. Ndị amara na enwere mma eru. Amadi esiwe ya. Ndị a bụ ndị iru anyị. Ndị a bụ ndị ọgbọ m chibike. Enwere m iru. Anyị bụ egwu eme ndị nwe obodo. Egwu eme. Egwu eme ka eji ama ndị ikom. Egwu eme ka eji ama ndị ikom. Ijela mmụọba ebụrụ paaka. Ebe na mmịata abụla egwu eme. Ndị a bụ ndị ọgbọ m. Ndị a bụ ndị iru m. Akọlụ gị akụkọ anyị ebute ego egwu ogbuka. Ogene anyị ebute ego egwu mmanwụ. Ọrụ nwanne m, onye ọgwụ abụọ. Anyị ga-abụ ibe na Disemba. Akọlụ gị akụkọ mụ kwere ngwa. Ngwa mmanwụ mụ na-ahụrụ iru anyị mmanwụ. Madan. Akọlụ gị akụkọ mụ na-ahụrụ iru anyị mmanwụ. Ọbụ ma na onye ọjọọ ọlụ uche na ọ bụ ya eji isi. Obodo na-aba kedu ebe m ga-esi wu ego. Ọ bụ Chikere mụ. Ebe m wuru ego ji lụọ ụlọ. Mmụọ tiwue. Ebe m wuru ego ji golu moto baa.
abalọsẹ nanga awo ego ash ehu eme tí ó ní mo egu ní ehu eme ọ̀gá wọn bẹ wọn bẹ buka oye iṣẹ́ ngọ gbọ́dọ̀ ìlú mọ́ oye iṣẹ́ ngọ ehu eme anam ọ̀gá wọn bẹ awọ múlẹ̀ jùmọ̀ oníṣẹ́ pàkàlà oye iṣẹ́ ngọ mọ́ adesimu ngọ mú bòyàmí egugu oye ju ní ìṣe owó ní ọ̀nù ya wọ́n òkú ẹrú náà dèjì wọn bá o ẹni tó dá lọ. abalo iṣẹ́ gẹ̀dẹ̀ mọ́wọ́ bèrè li ètò ní ògùnégùn wọ́n yìí. Ugo otu egwu anyị akwadogo egwu emedi nwe obodo egwu emedi nwe obodo karịsịa ụnyam egwugwu ọgwa mgbulu ka a na-ama onye amali mgbulugbulu kwụrụ kwa amaghị ụmụ mgbulu hụrụ àwọn ọsìnmú adùkẹ́rìgò mànúgọ́ abálùsàgẹ̀dẹ̀ kúrú wọn ètò ẹ̀ṣẹ́ ní gbogbo ogúnlù wọn yìí abalọ́ lótúkọ́ máa bà ìwé òtùrù máa ó ṣe àzálì ngòbúlú wóró ìwé òtùrù dógún ó ṣe àzálì ngòbúlú wóró ìwé òtùrù máa ó ṣe àzálì ngòbúlú wóró ìwé òtùrù dógún ó ṣe àzálì ngòbúlú wóró nítorí ọmọ náà wá sàlẹ̀ mú kúrú yẹn náà wọ́n jẹ́ ní mọ̀ọ́dé jẹ́ kó mọ̀ọ́dé mọ̀ náà ta ẹ̀jẹ̀ mọ̀ náà ti kíkẹ́ o mọ̀ ń bọ̀ làbù wíṣọ ọba olùbìnrin àtọ́ anụba na data echiri ine bụ nta debe mma ya wíṣọ ọba mmanwụ egwu nọ n'isi ọcha Olugo. ka mkpọrọ ego ewu mmanwụ nwụọ ego gara abịa ayi ezi ochu ụdị onye ego ba ya onye ego onye amị keleli otu isi chụrụ m aja achịrị ego meele gị ụdị a onye ego onye nke gị meele gị o jide onye onye amị iwe ga-eli akọ narị ya ezi ejesi odogo mmanwụ keleli ogwu eme ndị nwe obodo niile ebe ogwu eme ndị nwe obodo niile ndị be anyị mmụọ ka nleta nwanne m Sunday Mike Nwaja Pathetic Sunday Michael Nwaja Pathetic Nwaja ọnwụ gburu Pathetic Sunday Michael kana ọnwụ gburu dike Sunday Michael ọnwụ gburu dike Sunday Michael
ọnwụ gburu dike Sunday Sunday Michael ọnwụ gburu dike Ash Junior Edigo happy Ash Edigo happy Where's your Junior? We're going to go to Narusiga. Oh, yeah, that's a Leah. You got okay. Okay, you're looking. Canelo Modo Smarts. Oh, baby, oh, we jail. Oh, baby, oh, we jail. Oh, baby, oh, we jail. Hello, Emele. I know your sister. Emele, I know your sister. I will marry your sister. Your sister. Ash. Bujo mo ibo osomo sia doka olololo ka ina eluju oro doka olololo doka olololo ka ina eluju lolo ka ina eluju ya dogo lolo ọ̀rọ̀ bógún orí jẹ́ lọ́pọ̀. Ọ̀rọ̀ bógún orí jẹ́ lọ́pọ̀. Ọ̀rọ̀ bógún orí jẹ́ lọ́pọ̀. Ọ̀ṣunmọ̀ nsí à nàlọ́kà olólùlù àyìn ní ìlú oyè à. Kọ̀ọ̀mù nsí nù mbẹ́ni ekú ma ọ̀ṣunmọ̀ nà mẹ́rin wọ́. Aka n'ọnụ egwu n'okwu. Sadi wọ́. Kebe na nli ọ̀nda. Kebe na nli maka nli agba ụka. Ewu agba ụka. Mụ na ga-enwe nsogbu. Biko. Echezọkwana nnọọ mụnwa ga-ebu isi ewu biko ọnwụwale ewu egbulu ụmụ iru anyị oke sọrị ọnụ dara m ada ọnwụwale ewu ejije n'iru anyị ozi iru anyị anọ na nkịtị ma anyị bịa na nkịtị ọnwụwale ewu ejije n'iru anyị ozi ụgụrụ etiri ewu jeli na ezicha Begu, Ewuje, Anda. Ọ̀rọ̀ Begu, Ewuje. Ezeko, Ezeko. Ọba ọgwụ.
Chidi na Kotongo. Igbo male. Alụsị Igbo. Alụsị Igbo male. Wọ́n bá ọkùnrin ìjọ. Mọ́ ògèrè ni. Káìkẹ́ nínú alụsị Igbo male. Ogbuechi onye nna nnu ahụ mmụọ. Ogbuechi onye nna nnu a tụtara ego. Ada ole nwanne baba na enu. Dalo nwanne baba taa